akwa n'ezi mana nwoke na-atọkwanụ m ọchị so nwoke a na-achịkọrọ m nkịta ọ bụ na ituru ime ọma nnọ gị nne nekwe m nekwe ihe na onye ara agbanyeghị na mkpụrụ ihe anụ maka onye na-ata m nsu n'ime uchichi ka m wee dị ka nwaanyị a na-anụ anụ wife material ka m hapụ ịdị ka ọkụ enu ka e wee pụchata m mmadụ o yiri onye ya bụ nwoke ihe o wee mepee ọnụ wee gwa m ihe ọ gwa m mana nsogbu adịrọ ka ihe chọkwana ka m gwa ya ekwetara m a sị ya na nsogbu adịrọ m ga-atụba onwe m ime mmadụ a ga-akụ ose ejejeje wọrọ ụkpaka ịkụọ mango ịma ngwa apụ ihe ọbụla o tinyekwara ebe a ka ọ ga-eweru ya bịa tụba ime ma ọ chọọ ịtụba ya wụ na ọ na-edighị ime nwoke a ga-akwụ ụgwọ isi gị ọ iwu na ọ ga-emela ihe mma ya si ya mee iru nwoke na-akpọdịrị agwa ụmụ nwoke na-akpọdịrị agwa akpọrọ m omume ha ụgwọ kpọgbuo ya kpọgbuo mana nwụlọ ọmụ anyị m ga-emekwa ife nwoke a kwuru mana ụlọ ozikpe nke nwụ na ọ pụtazi ọtụbazie n'ime nnọọ ọ pụtazi ọhapụzie m ome ya ntawa ya isi mgbere ihe gbuwe ya isi mma nche ka amụma eluigwe gba ya na amụma nke ụwa ka m ga-egosi ele n'ụwa ọ na-ayị ara ka onye nwere esibi ejebe onye ekụzina dị nke ahụ na-ada ata ntị m ata ekụzina nke a mme ya bụrụ ezigbo mmadụ ka ị ka mma mmadụ ga-esi wee na-agwa nwa ya na ọ bụrụ na ịchọ ịnụ nwaanyị ọ dịghị ime ịma nnu ya chere o ụmụ ihe m na-echekwa ọ dị ka ọ matara ọ dị ka ọrụ ị na-arụ ọ chọrọ ịma megakwata nkwu imewo nwaanyị ọ ya mere o ji kwuo ọdụrụ okwu okwu ka ọ mma ya kwuru ya ọ gbasatadị m ọmma ya gwara ya ọmpa ya gwara ya ọ ndị nna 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 ha ancestors gwara ya achọrọ m ịma ihe mma bụ na m ekwetego ime kịta na njide adazi elu nsacha mbute adazi ala nsacha adazi nnukwu nsachasịa mburi eje anyị akụkọrịba ọkpọ na-akịa back to back o megidezie ọba mana m anụgodi unu akwadobe ashebi ọ bara ọzịkwanụ abidokwa ebe akwụsị na-eme chegoro ka ndị sacha bịa kịta maka otu ije asị wee dị kịta ekwesịrị m ịsachi ọ bụrụ haipu nne mmandewo nne keke ime ọ dị mma elekwana otu ibe nna adịkwa m mma o nne kedu afa gị afa m wụ Glory oho Glory hai afa gị nke a amaka iru gị nke a chịkọtasịghị m ya ọfụma isi na ugbo anyị mba mma esikwa m ebe a ọ mụnwa na-akụziri ndị kwaya ma na-akwadokwa ha maka asọmpi ukwe ka a na-eme na ajali ya ọ gị nwa ewo hei nne biko jisikwa ike metekwa anyị ọfụma chọrọ nka ha bụrụ ndị isi mmeri ka anyị chọrọ mmeri o hei nne daalụ o ọmarịcha nwa nne ịmụaka o ka nlawa o teele nna ebe a na-echekwa ife nwa ama m ihe mere na ọpụta abịa ka nlawazie mma jisike nnọọ jisike nne ka ọ dị Chineke onye ebere ọkwụ ụkwụ njiri gaba gasiri ike laba hei nna anyị dị asọ Virgin Maria onye ụkwụ njiri onye aka m chọrọ ịchọtara nwa m si ya na ụmụaka hei mba nọ ka emesịa hey gaba hey arụ nna ị ga-afụta otu onye ukwu njiri ọ bụ nne ya onye ga-akpọnye ya nwaanyị ọ ga-alụ mba onye bụ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị na-ekpeta pleti mama chọba ya nne m chọrọ nwaanyị na-aga morning mass mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ iwe ga-adị n'ọkụ na ndebegele ebe a na-eche o egoro nke ka ime ọ dị mma eko gị ị na-abụchasị na-amasị ọma biko hapụ m nke ilohe m kpakpọ m kịka ịfọ
ana m eche akpọnụ gị mgbe ọbụla mana ịmaghị ifeso nwoke agbalụje ebe a na-achụ akụ nke ụwa n'ogodo gị ka njụgodo gị ọ bụrụ na m echetara gị nwere ike icheta m pịa m n'igwe ntị mkpọị na pụala ọ bụ na ya hapụ m ịchọ ka m bịa bịa ka mụ na ndị mgba ka anyị na-eme ọgụ dị ka m bịala ọma mme ọmalịcha m gee ntị eziokwu mana ọ wefe nchọ ka ị malụ enwere m ike nwee m ọtụtụ ụmụazị aka nne aka ekpe mana ama m nke ji obi m aka ọ bụrụkwa na onye dị ka gị ọkwụ na ya ka m ji agbọ gị ọmalịcha m oyoyo nwa m asa mmalụ obi m ka ịbụ n'ekwe gị bịagodi mifemen kekwana ife nebe bịa ka anyị na n'ụlọ ka anyị gaa neta onwe anyị anya nne m chọrọ nwanyị nne dịrị ọnọkwa nso onye anyị nọkwa ya ụmụaka nọlaanị nọrọ idubesi ụmụaka ọ dị mma mana fapụ bụ apụ edupụsa m Sam ọ nabagori ọ nabago ọ bụkwa na iwelitekwuru obere okwu ị kara ikwudo ya Udoka na nwunye Sam faji idupu ya oge na-etere aka fa ya echi ya taa isi gịnị Udoka na nwunye Sam chekwa ya Sam nabara rapụrụ gị nwunye ya hei nne dịrị abidokwa ya ịfụrụ nwatakịrị a n'anya nke na ikwere ya ka o soro di ya were naba amarọ m ka m esi kọwara gị ife mmelụnụ ịma na nna anyị dị asọ kwadoro ihe a ịmakwa na anụ m na-ayọ Sam si ya biko ya rapụrụ m nwata nwa agbọghọbịa ka m nye enyo tụlee ya malụ ma nwere ihe mmenyo chapụta na-aba mba nwee ihe nji aba mba ịmakwa ka nka na-ekwu ya nwata nwa agbọghọbịa esi ebe o si gbara frrrr da woi si mama mba o hei na ya ma ada anakwa na nwekwa ebe ọ na-eje na ọfụkọ obodo anyị n'anya na ihe a niile na-eme n'obodo a na ọ na-asọ ya ụsọ nri anyị na-eli ihe na ọ chọghị ịga ma mmiri ubi ike agwụ m wee kwụrụ n'ebe nwa agbọghọbịa m si ụdị mmadụ ụka dị ya wee tụ m n'anya wee si nna anyị dị asọ ebe ọ na ọ ya mere ụdị otu a ya na-alụkwa eke ịmakwa ife a bụ ụdị ụmụazị anyị ya na-ekpe ekpere ụmụ anyị ndị nwoke na-anụbatara anyị ịgbakwa na ụdị ụmụ a ka ị ga na-ekpe ekpere ka nwa gị nwoke bụ Sam naanị ya na-anụtara gị ị na-agụpụzi onwe gị agụpụ nne dere agụpụrụ m onwe m esoghọ m ị na-anụ ya sị m anyị na-ekpe gị na onye na-ekpe nwaanyị akpacharakwa n'anya gị ụmụaka siti ga-emekọ gị ị na-anụ ya ụmụaka ifụrụ dị njọ o ndị a na-egbu jide mmadụ pigbuo enwekwara ike ihe nwatakịrị ji wee nọdụ n'ọjọọ ọ gaghị eso di ya wee na-abụ ka o degbuo gị n'ofu owu ehihie jide gị pigbuo gị Chukwu ama nkwe nna anyị dị asọ ama nkwe ọma nlele ya nna anyị ọ na-alarụzi ụlọ ya eji pigbuo m mba o hei ọ na-ekwuzi n'ụdị okwu ọ dịrọ mma nwunye nwa m adịrọzi ụdị ajọ a biko kpaa nkata ọzọ nke anyị akpatigo n'ụdị na-ejirọ m okwu nu o nwere okwu iji na nke ifu nke a kịta ekwetọrọ m kwuo okwu ọzọ eziokwu ya nnọdụ gị etu a obi a na-atọ mbelebele ife gị a na-amasị m ya ma ife mere ọ dịgokwana iji eme m n'obi na-eme n'obi biko ka m n'ife na-eme n'obi ikpe na mịchọ na m nri mgbe anyị ahapụsịrị ya ka ị chọma nnọọ ịma na o nwere isi eche mgbe ụfọdụ nsogbu inwe n'ụwa nọra inwere obi ike ọ bụkụ na m akpọrọ gị ọfere gị were igwe ntị gị pịa m n'igwe sị m ke na onye nke m nkwanụ ka o si wee dị ọ dọrọkwanụ mmanya na-echefukwanụ m etu na ya bụ oke ọ na anyị ga na-akpọ m na asị m kazi nwunye beke ụlọ biko ome biko ka nnefe ọ dịrọ ọrụkwanụ sọ nwoke mekwanụ nwaanyị mekwanụ ọ na-atọ ụtọ nwaanyị mara mma aka m asịkwa Rose, kedu ihe na-eme ebe a? Obi, onye ka ọ bụ? Ife mere ebe na ị maazị onye mbụ kịta nne esogbu n'onwe gị na m abụghị ọdachi nye gị kịta nna abịa m iwere gaa achọgo m ya kịta
Ọ dị mma. Ka m hapụ inupụrụ ọyịgị nwaanyị isi. Nne, anyị ga-afụ ma ụda a gbubie. Ọ dịkwa njite n'ike. Ka imebe na nkịta. Onye ka ọ bụ? Ọmalịcha bụ ndị osochi egbu. Ndị na-anọ kịta ndị isi ha ebe ha nọ dakapụta. Ndị obia ma mara m ebe o si. Ọ mee m mecha m ọmalịcha m ụtọ nwa m. Jambo. Hey! Ebere! Papa! Na jambo akpọ gị. Hey! Papa, ka m gwa gị nke ka nke. Ha nyekwara m admission na mahadum. Ebere, ya bụ university na Enugu na university. Hey! Wa ịlabere. Hey! Na Enugu ịbata university. Ịbịazi na-aga ndị Papa, daalụ. Papa, ka m banye n'ime ụlọ kịta ka m jee kpọwa nne m nwaanyị ka m wee anafego jambụ m. Gaba nnọọ were ekwentị ahụ dị n'ime ụlọ ebe a kpọọ ya si ya na ihe ọma mere na ịlafere ego na ekweghị na mahadum na-ekweghị na ekwe mahadum. Ngwa jebe Cheru ka m ghọtakwali o. Ihe na-akọ bụ na ọ bụrụ na ịtụbara m ime ịma nnọọ m onye ị na-ekwu. Ọ bụ ife na-ekwu. M chọrọ ka ịghọta ebe m si abịa maka na ife niile na-emegasị bụ ka iweghara iwe mma m. Achọrọ m ka o wee iwe. Ị chọrọ ka mma gị wee iwe? Okwu ofu ọnụ anụ m iji ekwu okwu a ka iji gwa m na nwaanyị ọbụla gị na ya na-emekọta ọyị nwa anwa arapụ onwe ya ka tụta gị ime ma ị nụrụ ya anụ na ị ga-arapụ ya. Ọkwa ihe gwa mgbe anyị bidosi ọfụ. Ọ maka na aka mara onye bụ ọfụma. Anya ka mara onwe ya ọfụma. Kịka ga-esi matazi ya na ịtụba m ime na ị ga-anụ m. Ka o ruo kịta anụ a ịgbafuo kọfusie akọ otu efu maka ifu ite ime ọ ihe m na-achọ ọdụ m ga-eti agbọgọ niile a na-eti mana achọrọ m ite ime. Ife dị ụtọ ama mme. Nwere ife m gwara ka anyị nwake n'ife a. Ebere ka ekwan adị m mma mpakwan. Eziokwu Chineke ya ihe nke atọ chachicha m ya inweta jambụ gị si papa nye n'onwe nsogbu si enye n'onwe nsogbu ego ga-abịa o Chukwu ga-ezite ego. Nne ụbụrụ gị na-achakwa n'ọkụ ọnya ka m ji ekwu maka gị cheka ndị ka mkpọchie gị na onwe ebe nnọ o anyị ya ihe mere ihe ebido oke Chidi ịtụba m ime ya anụkwa m. Obi Ọmalịcha m ọ gị nwa ya. Ị ga-abụ nwunye m. Ọmalịcha m. Ụtọ nwa.
onye bụ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị na-ekpecha pleti yo mama chọba ya nne m chọrọ nwaanyị na-aga morning mass mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ. Ị na-aga ugbo? Nwunye anyị amakwa m na ịma aka ugbo ọfụma. Ngwa na ịchọzi ịma nke ịma na ị ga-eso anyị ka efu ka nsị akụ. Ọ dị gị n'ilu ama m na ị ya ama aka ọfụma. Mama ke maka Udoka? Udoka nọ n'ụlọ ọ na-esi nri mana osisi ya ọ ya bịakwudo anyị n'ubi. Mma gịkwa kenalụ m ya o si a na anyị mesịa mma bịafụ ya na mgbede. Nwunye anyị ekwekwana ka ọgụ na mma gbuo gị n'ụkpa. Kenalụ m nne gị. Mama, ị mara ka obi si atọ m ụtọ na nsụ ga-aga n'ubi a. Ị makwa na otego ngadi ọ na-atọ m. Ị makwa na ọmụ ka obi tọkarịsị. Mgbe isi m mma na ihe eso m eji ubi m si mba ihe ọ na nrọ ka ọ na mmadụ ka ọ na-eme. Ya na ihe ekweta otu ede kịta solu m jebe ubi ọkwa ubi ka anyị na-ekwu okwu ya o. Mama, ị na-ekwuzi nnọọ ka na m abụrụ mmadụ. Ilopụzie na m nwee nne na nna. Nne na nna m na-aba gaa njem otana anyị aga n'ubi anyị agakọba ihe ha na-ene mmanya na-asa ọsụ ka nwa m dị ya ebe ka isi bute ike nsị ha ngwa maka anyị na-ene ubi aka anyị ga ka nkọ ka ị na-ene nsogbu adịrọ akwa ubi ka anyị na-eje ihe egosi m ike gị anyị jee nọ mba ekwelu asị batago nne ike agwụgo m mgbe m na-apụ n'ọrịa sị m ka nje efu ala haji njefia ịpụrụ ozi enyi gị nwoke ọ na-emebi ọdishọn na ịtụ ime nne anyị emego nye anyị ebidogo n'ọdishọn igo naka ike agwụgo m sị ka nje na nke ala haji jee nwụọ mmanya zuo ike ka mmakwu ma ala haji ga-achọ ya obere ego ọkwa sị na ọ bụ na ajụọ dị ime na ama nnuzi anyị ga-atụta n'ime nke ihe ga-emekwa mana chere kwuo ka nwa kịta ọ banye kịta ka ọ hapụ ichekwa ala ha ji stroke future husband mba ọ bụ na ala ha ji adị akụ ụdị nke ahụ na anyị adị akụkọta na-arụ ikwesịrị ime ife a na-alụ sị echichego m sị ka nje na nke ala ha ji ka nje nwụọ mmanya see ihe a na-ese ese ka ọ chọkwuru m ego maka mgbe m bido mebe ihe dị anụ owu bịaziri dịka ọ na-asazi m obere ghọtago maka m kwuo ụmụ nwoke anọ nọ na Instagram ama m ka Instagram ha na-enye m ezigbote nsogbu ọ sị ka nsị ya ka m pụtazi ka nsị apezere ya ka Baịbụl ama m ka ịghọtazi ana onye nke a na laik ịkwa iko mmadụ isi o ji ego na onye a nọchi iko onye chi nko amụ ya na dịkasịga nakwa gwa gị n'ihe a na-anya aja alụ nene ya kịta m na-enwezi isi ọwụwa Ogechi na-ekpesa aka ọ bụrụ na ị chọghịzi ibu ihe a echu mmiri nsogbu adị ọ bụrụ na obe aka ka ị ga-eji na-eji akwọta mmiri jee kwọtaba ị na-anụ ya ihe m chọrọ ka ị mere nkịta bụ ka ije weta ekwentị gị ka ị kpọrọ nwanne gị nwoke ka mụ na ya kwuo ka m mata ma akpa aja o buwere nata ọ ka nọ na be ya ka ọ pụbekwe. Nne enwere onye m na-akpọ kwụsị n'ihe ị na-eme nụ kwụsị nne ya nụ hapụ n'ụbọda ka o zoro gị ike ọ bụkwana ma ịkpọ bọda n'ekwentị kịta ọ sị gị na nwata nwaanyị anọzi n'ụlọ ya ebe ọ ka nọ ya keki ka esi malụ ya egwu ada atụ ya anọkata ke na asịara m asị ọ gaghị asị nwụrụ m asị nụ amanụ m bi ya nụ ihe m ga-emebe echi niile aga m eje ebe ahụ aga m eje mmeji aka tụpụ nwatakịrị ahụ n'ebe ahụ ma ọ bụrụ na ọ ka na ya emezina na ya nụ ọ ka isi wee na-achụ nwata nwaanyị Sam chọbụ ịnụ ị na-achị ya na-asị na ị chọrọ ya ngwa nene kịta ọ ya nwa na-eso nne Sam na-eje ugbo ị marụ nwatakịrị eso nne dịrị eje ugbo nne dịrị ya na otu a ka nwatakịrị a nwere ike isi na-aga ịghọrị mmadụ enwere onye ọ na-aghọli nene ya anya n'ilu iyi afụ na ọ bụ ezigbo nwa nwaanyị akpọ nne dịrị eje n'ugbo ka obi ugbuo ya ọkwa mpigbu ka ọ na-eji pigbu nwaanyị a Udoka osokwe ha Udoka so ọ na-esiri ha nri osicha obulu gaba ugbo hai arụ eme nne dịrị nakwa
ọ ka nwatakịrị a si wee ghọrọ ya gị hei tupu Udoka ga-esicha nne ya agaruo n'ugbo nwaanyị a anago hei nne biko gbaba ọsọ jee wetara m ekwentị ka akpọọ nwanne gị nwoke kịta biko enwela onye m na-akpọ hapụ m aka Ogechukwu ihe ị na-eme adịghịkwa mma o Obi mmanya na mbọsị ilo na ọ ga-abịa be mụ na ị nọ eziokwu taa ka ọ dịkwa m anyị fedo n'ụwa bụ na mmadụ kwadosi ife Chukwu gwere aka kwụgharị ọnọdụ dịka o si wee dị ya mma obi ga-atọ nne m mbọsị m ga-akpọ gị kpọ n'alị a ka ọ fụ gị isiokwu etego nchụkwa ka ekuru m ka njefu ndị be ka m fụwa anụ m ofifi ga-eme n'ụlọ nne m adịghị ji anya afụ onye na-ada aka katọlik ya bụ ụbọchị anyị ga-eje ị ga-edebe arụ dịka katọlik ka ị na-aka ka o wee nabata gị ọfụma omume adị na mma be n'ịnọ ọ dị na mma nke ahụ bụ eziokwu ọ dịrọ na mma nwanne magụ na ife agwa okwu a ga-azụ na agbakọ aka nye ọma mere ọgba ụfụfụ ụbọchị anyị ga-aga nne m biko emeghịkwa uwe nwoke ị ga-eyi uwe ụmụ nwaanyị efere ife a o metekasị n'iru tee nke anya tee nke ime tee nke ọnụ tee nke ntị biko ị gara ite ife ụbọchị ahụ ịghọtago nkwa dị nakwa mma kọbi ife ndị mbụnụ be nne mmadụ ga-anọ na-enye nwa nwunye mba mma mme nke ọ biko anyị bụ ndị kịta anyị na-alaki ife ndị dịsị mma ife mma eziokwu ka ekwu mana onwe ife nchọ ka ịghọta anyị na ya ama ebi ruo mgbe ebighị ebi nwa oge nta ka anyị ga-anọ anyị ji fedo ka taa chi fụrụ adana anyị anatakwa bibakwa ndụ anyị dịka anyị si ebie na mbụ n'esizi aka nsụ nnọọ nkọ dịka ị ga-eme arapụzielu m nke afọ m ga-agwa ya na na-alụ n'ụlọ akụ na ndị na-alụ n'ụlọ akụ adịghị onwe efe chaa ee nekwa nne m ọma ka ọ na-akpọ nwaanyị mara mma mama arụ dị m mba o mama nwaanyị ntị nọ mụ na ya n'ebe anyị nweta nwatakịrị mmadụ sọ mma ka gị na ebe a ngwatelu nne kedu nne aje onu gị nke a machasị ya ka ekwe n'afa gị afa gị tọkazisikwa amakwa m na ị na-eneta nwa m nwoke anya ebe ahụ biko kedu ka ị na-eje katọlik oho ekele dịrị Chukwu ngwa nyechiga nwa m nwoke ekwentị nna ahụ anụgo m onu ya nnọọ onu ya tọchasịrị mgbe ụnụ natagodiri mgbe ụnụ nata ịnụ ana m echi ụnụ nnọọ mgbe ụnụ ga-abata ngwanụ ka ọ dị nne n'ekwentị ka ị na-ajụ ya ụka ya ije ozi ya katikizim abụ m ewu ka m ga-esi jụ ya katikizim njụzie katikizim ọ bụrụ na o debere akwụkwọ katikizim n'akụkụ ya nna ajụọ na-agụrụ m ma enwe ihe ebe a na-ajụ ya na-aza nwe ihe ebe a na-ajụ ya na-agụ ka o debe akwụkwọ m na-ajụọ na-agụrụ m ya kedu onye aghọrịrị ka a gbara mbanụ agaghị m ezuzu ofu ihe dịgodi m ụtọ kịta bụ na onu ya nọrọ atọka onu ya tọchasịrị ekpere m bụ n'otu a ka ihe niile banyere ya ga-esi tọ ka m cheregodi mgbe ọ batara nne ị ga-agbakwa mbọ ka ị kwete na nke abụda na chikpọnata ka bụda zukwalanụ gị ike maka na n'oge na-adịrị anya kịta bụda nwere ike ọkpụta ọtụtụ ụmụ nwaanyị ebe a enwelọkwa nke ya ghọta jee nọdụ anyị kedu mgbe onye nke nwoke asị na ya chọrọ ịnụ gị na-abịa eme ihe n'isi gị amala ọkwa m mana nne ịma mkpasokwa m agwa ka isi akpatụ brọda imekwa ya ebe m nọ ọsọ ka m ma eji gbaso ya nwa bụ nwoke ọma nkwụdogbo isi m gbaso ya wedịrị ya ime mee ihe niile n'ụba ya akụkọ ka bụ akụkọ ka ị ka na-akọ oge
nne m gwakwa m na ịbịa nsị na m ga-akpọ gị n'ekwentị mana ịma ka ọ si adị isi nwoke juru atana m ụta biko aghọta ya bụ onye bụ ife onye ọbụla na-agba mbọ achụla ebe a dị ebe achụlụdị ebe a na-achọ ebe ego ga-esi were ka nwoke were enye afọ nne nwanne m ụta dụrụ ọlụ gị o ọ ka so n'okepụ kepụ na ịkpọ nwaanyị iche nụnụ ga obodo gagosi ndị obodo m gara ịga gosi ya nne m nwa agbọghọbịa m nsọ mma m gara ịga gosi ya nne m ọ ka nọkwa n'obodo ya na nne m ka na-akpalili owofa eziokwu si na m ga-aga kpọlata ya na izu ụka nke a na-abịa ekpọ n'ife melụ akpọ m Rose wee n'obodo wee jee gosi nne m ntị chiri nne m wee bọga dịka na gwọ ya ji ebe amara ife nke emezi egwu nwatakịrị ṅụrụ mmiri tọgbọ iko ọjụlụ ya ajụjụ ji aba gbagide ya ka akpị Rose nwere ike larụ ofu abalị ka anyị na-adịtụ akosikwa kọlụkwa n'ọkwa nwaanyị a na-ata m afụfụ ọjọọ ịma na m gwara gị gụwa nwoke ọ bụrụ akụkọ a ka a ga na-akọ mba niile a na-akọ ofu akụkọ mba niile a naghị akọ ka ya abụ nwa anara mụ na nwa m so na gwa mma m nekwa onye m chọrọ ịnụ ochechie mma m ito mewe ka anyị maka ụmụ nwaanyị si eme bịa gwa m na ya ma ife si ya mba o were ndị ọzọ ụmụ gị ga-emere ya na ọ bụrụ mụnwa na mụ awa agụ ọba ama aka otu ahụ nye ya mmemi na ya achọkwa m ụdịka ya kụpụrụ m ịma ihe mere ọ kụpụrụ m ya na nwa ahụ ezigbo mmadụ ya na ya na-akụ ngwakwara gị na ha na-abụka n'obodo aka nọ n'obodo izuụka na-abịa abịa ka ndị iwu nwoke gwa mma gị efe ịchọ ọ bụrụ ife niile ka mma gị ga na-agwa ụwa ga-anụ nwaanyị ọ bụrụ nne gị ga-anụrụ gị nwaanyị ijidekwa aka iji na-ekwe gị ka iwu okokporo nke gị ugwu okokporo okwu mpi na-abụ okokporo were mkpụrụ mpi na-abụ ife niile amesị ọ dịzi aṅa wetụtụrụ igwe ntụ wee pịa mma na igwe si nwa mmanya bịara nke a mụ na gị na-ekwu ife a kịta ọ nọ be m ịma ife dị atọ m ụtọ nwa obele do n'ebe na-akpọrọ m nne m n'igwe ntị wee were igwe ntị nye mma si ha abụọ kpaanụ nne m ọkwa ka o si wee sụọ dịka ọfụrụ onye nke a n'anya ịma nne m abụrụ onye eji aka nwee ka anakwa kịta ọkọwakwa ife ọzọ a na-adị ka ọ dị ọ sụrụ ọfụma nnọọ izuụka na-abịa abịa m ga-agwa ya ka anyị na-anọ ka anyị jee malụkwanụ maka esi wee kwa onye ukwu gwara ka mmadụ gasị nkwanụ ka ejebenụ nke a ozi nke a n'irunu ka eme n'ife dị ka esi eme ya ịmana anyị fụrụ ndị nna anyị n'anya mụa fụrụ mma m n'anya fụkwuo nke m n'anya mana ọ bụrụ na onye m ga-anụ ọ bụrụ ya na-anụrụ m nwaanyị ọ mụ na-anụ dị mma ebikere m nke aba na-ala ekele ngwọ isi mgbata nwanyị nke dị ọcha nne m ajụ mgbata nwanyị nke dị oji nne m akọwa ọnụ mgbata nwanyị nke buru ibu nne m eshiba ọnwụ mgbata nwanyị nke dị geregere nne m ababa mbata okorobịa toruo mgbe ya o mere mgbe ya okorobịa toru ịlụ nwanyị ọ lụrụ nwunye ya biko ka anyị na ike agwụgo m ofu mgbuli ike atọgbọzite m na-arụ cha ike agwụgo okwu mụnwa unu nwee ike naba nlụsizi aka nnataba adịrọ maka anyị nawa n'eche ya bịa tupu ofu izu ụka ya rụcha ya ọfọ ọzọrọ ime mba ịma nnachitekwa azụ n'ugbo a ịma nnachite azụ ọ ka mma na ibi nkịta ka anyị nawa udoka ka ị na-achịkọwa ọka mama rụsị ebe a sose mba nsị gị na-asọ ga ama nnachite azụ
emeche mụ na mmalụ tọpịa. Nsogbu adịrọ naanị m ya alụ o tego nlụgba ihe dị m mkpa bụ na amalụgo m ụdị mmadụ ịbụ ịgbasiri ike na mmadụ obi ụtọ m bụ na nwa m nwoke na-anụta nwa agbọghọbịa gbasiri ike ya mere ọ nọgide mgbe ụfọdụ nọ isi siti batakwa obodo bịa mechalụ nwa akpụ melụ garị na ahụ na-eriju n'afọ nụ. Mama ị na-asị n'ọtụtụ nke a na-anagodu mma ebugodu garị wee na biko ka anyị kwadowekwe n'oge. Ugbu a ka iji ya nnataba na mbụta ụmụ obere akpụ ka ebido ka ịfụ gara iji ana ka ụnụ hụ ihe ụnụ ga na-eri anụ m na garị ebe ahụ gara ọnụ Biko agụụ na-agụ anyị na unu ru na-eme nri rie mba buru lawa lọta ama abụta obere akpụ ngwa nwunye ọma m lawanụ lọta ama abụta obere akpụ nwanyị nke buru ibu nne m eshiwe ọnwụ mkpọta nwanyị nke dị geregere nne m agbawa mbata okorobịa toruo mgbe ya o mere mgbe ya welcome. Isi na ịbụ onye ọgbash. Esekwa na ịbụ onye Katọlik. Eziokwu da. Mama ka nke bidokwa nsi jibakwa ajụjụ. Ọkwa jikọ ya ajụjụ anyị igwe ntị. Chukwu zọbakwa anyị tata. Nne, enwekwanụ m omenala. Omenala bụ na ekwuru na nwa m ga-anụ onye Katọlik. Enwekwanụ m ojuju afọ na gị onwe gị bụ onye Katọlik. Mana itoro oke ogologo chakwa na ụcha karịa otu mmụnwa chọrọ. Nne, ọ bụ n'okwu m n'ọkwa Chukwu si ke m ga-egbuzi onwe m. Ka Chukwu si ke gị. Uri a idegakwana n'aka na ọkpa ka onye akwụna ọ ka Chukwu si kwuke gị. Ma ọla ntị ịgbajuru ntị gị niile ka ohu agbara agba ọ ka Chukwu si kwuke gị. Ma eriri ga-echara n'ọkpa ka eriri nkịta ọchị otu a ka Chukwu si ke gị nne ọ bụzi nke egbe ibu n'anya amaghazinụ m mana nke a debagodi biko kedu ka isi ekpedebe ekpere ma na-ejekwa ụka? Nne, m na-eje ụka mbọsị ụka tupu apụọ m n'ụlọ m na-ekpe ekpere ọfụma. Ọ ya bụ na ọ gaghakwa aba. Ọ bụrụ na nwa m ga-anụ gị ya bụ na ị ga na-ekpe ekpere ụtụtụ ọbụla abalị ọbụla ị na-ekpe nwa m ga-anụ nwaanyị ọbụla ọ ga-anụrịrị onye ga-na-ekwu ọtọ ekpe ekpere awa abụọ n'ụbọchị onye ga-abụ na-ekpe ekpere n'igwe a na-emegharị enu a na-emegharị ebe niile a na-enwu ọkụ ọ ya bụ na mmadụ kpọrọ akpọ n'ime Chukwu ya amagha m ihe m fụrụ ebe ị nọ amakwa m ma ọ ga-adabakwa. Mama biko ibidokwa na biko nne biko gịnị bụ ọpịpịa? Kekwa na ụdị ife nke a? Nne, ogele dị m bịa be m ọ sị ka m bịa fụ ka yubo je ka fọ m ka ekwu okwu ọ gwana nna ị ga na-ede aba nna aza ya ọ gwana nna ọkwa etu a ka esi eme ya. Ajụjụ ndị a bụ ihe ndị ị ga-agabiga na be m tupu ịbata dịka nwaanyị a ga-anụ anụ. Ọ bụrụ na ịzataghị ya bụ na alụmdi na nwunye gị na nwa m nwoke aya abara. Nwa m ga-alụrịrị onye ihe gbasara Chineke na-anụ ọkụ n'obi. Kedụkwanụ chaplet gị? Biko rapụ m aka. Ị ga-agbakwa bọọlụ agba wee jụba m inyego goolu. Kembọsị emedi ihe nwa ji nwayọọ na ọ ga-aba biko. Ị na-eme akịta ya mana ọ na-ewu m ewu. Ọ na-ewusi m ike. Na-ewuzina gị ọ ga-aba ọba ngwa gị ọbabe. Nsogbu adụ ọ bụ ka isi kwuo mana anyị ga-eje ka anyị jefu mma m.
ọsọ chere fọ gị so mụ na gị ya esobe ka anyị jee Ogun steeti ebe obi ga-ejefe ya nsogbu adịrọkwa kemgbe anyị ga-aga izuụka na-abịa abịa nkwa n'iji onwe m eme mgbe ọbụla iji kwadota anyị gaba mbụrụ mma biko ji nwa ya na-asa m nwa ọma asazina m isi biko nwa mụ n'ụbọchị ụka ụmụazị nke ha makachasị a sị na ụmụ juice pụtara ụfụ zaza juice ha na-epromote nsị ha na m aṅụbeghị ya mbụ na mbọsị ọzọ ka ntụnyere ha Ubi, ọ mmadụ bụ ezigbo mmadụ ife ka na-ajụ ọ bụ na abụrụ m ezigbo mmadụ ị bụ ezigbo mmadụ amakwa m na ọ ga-emere m anya mma m ka m bụrụ ezigbo mmadụ ọ bụrụ na asị ka enyewe awọdụ ndị ezigbo mmadụ egodi mma m kọrọ ya mbụ eziokwu bụ ihe nna ayọ Chineke na-azakwa n'ekpere eziokwu ọzagonu nke na-eme midnight na-ayị kemgbe anyị ga-eje ekwe na-ejewe ka njefu nne di m ejewe nnọọ ngochesịla ya mkpụrụ osisi onye abụ ngwongwo kpọpụ ya n'ụlọ m kpọpụ ya onye agaghị abụ nwunye nwa m chaa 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 na-ezukọ ọnụ kwụsị n'ihe ị na-eme mama ị na-achọ m okwu emezokwu ị na-achọ m okwu kedụ gị chọ ka m mee gwa m kedụ gị chọ ka m mee obi kulumpube na nina kulumpube na n'isi agbaka m ịdọdawa onye etinye m mgbaka m ga-anụ anaghị anụ ị ga mekwude ọnụ sigara ime onye mbụ ada anyọma isi ombe nke na ịfụchu anya obodo wee eziokwu ịya anụ ya nne ịhụ ka anyị nwe anụ nọ ka anyị nwe anụ ka anyị tike na ntu afara anya ọmalịcha m chere ka anyị dozie okwu a dezi gịnị chekwa kedu ihe ị chọrọ idezi ebe mmanwụ ọgwụ asị nọ ka isi idezi ihe kedu ebe ị ga-ebido ebido ọ n'isi ka ị ga-ebido ka ngwongwo kpọjuru n'ahụ ka ọ bụ yodo edezi ahụ ya niile ka ị na-edezi enwere ife ị na-edezi ebe a kem ịkpọrọ nwatakịrị anaruo na be gị debi ya aga m anwụchi ebe ha tụtụrụ ya ka arịrị tụpụ ya na be gị na-ewuri o dejiri aka na ọba bịa Ogechukwu aga m eme gị ihe o onye bụ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị dị nsọ mama chọba ya nne m chọrọ nwaanyị na-ekpecha pleti yo mama chọba ya Samuel, mama biko, akwa ịhụrụ ngụ n'ala Ugbo. Achọkwa m ka ụkọkọ ya na ahụ. Lejikwere m ya anya. Unu biri n'udo. Biko kwa. Ọ ga-atọ m. Onye tiri shuga n'ọnụ ya bụ. Mama ya, ihe ga-eme n'obodo na obere oge m ga-anachidekwa. Ọma nso ndị oge. Ga-amụrụ na nọte aka ọfụma. Nke ọ bụla iji chebi, ụyọ maanyị. ụbọchị a ga-amịghọta ọmanta aka ome omegokwa emezuzi okwu n'ime akpa a azụdokwa n'ime garị ya na okporoko etiekwala mgbe ogiri mama daalụ okporo ụzọ ya erubere uru isi ngwanụ ngwanụ lezie n'anya o
Bye bye yo. Ngwanu, bye bye yo. Mana ma boy na kwen. Okay, so bad. Ngwanu. Ode. Ngwanu, bye bye. Obi m ka kwuo eziokwu ọ bụ na nnọọ ka nne esiri ọ dị na mma ha ọmalịcha m ịgwa gị nke bụ eziokwu amara m na nne ga-anọkịta bunite ụmụ ajụjụ na-enwere isi n'ọdụ bido na-ajụ gị ka ngwakwa ya ọ gbasịna m nke m na-abụ mgbe aka na nne ịma wele ịghị anọ m ịbụ na nwandụ keke bụ kwụsị gwa nne na nefife nchọ gwa na mma ka ị chọọ ada ọgwash ka ị chọọ ụnụ bụ ijekọ eziokwu ya mama m siri ike mmadụ o siri ike kpọọ akpọ ekodo ị ma na ọ bụ nwaanyị nke ịtọ mkpọnatalụ nne m ọjụ na maya anụ ya ama nnọchọ ka nọ n'okogbolo ka nka ka gịnị ka m gwakwa ya ifu beneni deke kwụsịrị kiki ekwude hewo iloli ga-ahapụ m mba ịma nwada ilelu ọma me ka m gwagade ọ bụla maka yu ka m ji hapụ oke wachọ ịnụ nne maka yu ka m ji hapụ a ịbasị ka nye ọ ka hapụ na ya sị ka hapụ ọma me ka m gwakwa ya anyị ụlọ ụlọ kịta ebulu njebe ka nje kwalibum kwasibe ụmụ n'ife ga-emeni ifu bibi nani anyị ga-ebie ụmụ n'ife ga-emeni ka na so no ka ịdọdawa ki ọ chụọla m ga-agọsi ala Ogechukwu jee sụchasịara m akwa ma ha nwụsara ebe ahụ kwa ifuru echi enweghị ihe imenata na m anọghị na siti echi aga m anọ na bekee na echi kedu ihe kara nwatakịrị obi na-ekwu nwatakịrị amara onye mbụ depụta na be m nene ya m anya kama ọ ga-ayọkwanụ m biko ịchọkọ ya oge biko ka ị hapụ nwa gị nwoke ka ọnụ anya ọ ga-ese eme ihe nne ọ ga-ese eme ihe obi takwara gị mmiri o ị mara na ị kwesịrị ịhapụ bọda ka o jee ka ya chọrọ nwaanyị ọbụla ọ chọrọ ịnọ amara ụda akụkọ akọ ekwuzikwana ihe ọzọ ọma mmenata na ebe a ọma mme anyị ga ha afọnụ ọma mme Ave nne dịrị biko avị na m kịta achọrọ m avị a biko Ezinne Ave nsogbu adịghị nọdụ ana marị ya ugbu a ka ị bịa na ịsa m nkịta obi eruo m ala ọ gị na anụ n'ọnụ gị ọ na-ada ka ebe trela na-agba n'okporo ụzọ ọ dịkwa mma nne negodi m anya ka nwa m nwoke ji enesi anya jee kotere nwatakịrị chọrọ igbu m ebe a kenu nataba kpọrọ nwatakịrị nata nwatakịrị abụrụ agụ ndogbu ifugo ihe niile m na-asọ ifugo ya chelụkwa iwe ga-adị n'ọkụ biko unu na-akọwalụ m na Ken natabala durukwa nwa agbọghọbịa ọzọ Ken dunatara nwa agbọghọbịa ọzọ ọ bụrụzie nne jụba nne m jụba ya Ogechukwu si ebe a pụọ kịta tupu m ewere ọrụ m wasị ya gị anya lee anya ka m gwa gị enweghị ihe menata na m anọghị na siti echi nwatakịrị a ga-afụ n'anya ọkwa mmụnwa ọgwash oke mmụnwa ọgwash ọ ga-afụ na m mgbe oke mmụnwa be nna m onye ka oche na ọ bụ ọ gụcha ma m afụ ya n'ụlọ ahụ echi m ga-akwa ya na ngwongwo tụpụ ya na be nwa m ọ bụkwa ma ntụpụ na-agwa mmadụ agwa n'ibe ya ama m ihe ya emenwu
just wetu obi bịa oge jee sụọ n'ihe ọsị gị sụọ jee sụọ ọ bụkwa na iji oje sigo siti echi mmanụ si anọ na ya o mmanụ kwa ebe a kịta oke nye ya fon ka gị na-ekwu ngwa ka nne ya kedu onye Loretta hey lọlọ hey lọlọ nwa m ka unu mee onye ọbụla dịcha mma hey nwa m nwoke kwanụ akwa ahụ dịcha ya biko ekwekwana ka ekwensu tinyere unu ọgba aghara achọrọ m ka unu biri n'udo n'obi ọma enyela onwe gị nsogbu esogbu n'onwe gị oge na-adịghị anya anyị ga-abịa mezuo ihe niile n'isi gị lụbata gị dịka nwaanyị sakwa anya mmiri ụmụazị anọ n'ime obodo saa anya mmiri achọkwa m ka ha napụ gị nwa m nwoke enyela onwe gị nsogbu esogbu n'onwe gị ngwanụ etekwa ya anya o na-enyekwa ya nri agụrụ agụkwala nwa m ngwanụ kelere m ya o ngwa ka nye Udoka bye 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 o bye bye hello asam ngwa na-emecha anyị ga-ekwe butekwa ihe ngwa gị na-apakwu ya ka nwa ịmanụ ngwa na-emecha m ga-akpọ gị ka anyị kwuo o nwere ihe ndị ọzọ anyị kala ịkala inwekwa ihe mụ na ya akpa ngwa bye bye o bye ịmakwa kịta nnụ ya ọ na-emezi m n'obi ọ dị m ka mmecha ya meghe anya mfu ya ozugbo ozugbo ma kịta anụnwa Loretta emewego gị n'obi ọkwa bụ na iji egebe mma Kenneth ntị kịta anụnwa bụ ọda ama njide nwuzi Loretta o nwere ka onye ọzọ ga-anụbatazila anya bụrụzi osu ọkpọ chukwu ama nkwe nne anyị dị nsọ ama nkwe ọma nkwe ka nda ya n'ụdị ọnwụnwa ịmakwa ikpere m ụtụtụ ehihie abalị bụ ka nwa m nwoke lụta nwaanyị dị asọ nwaanyị na-atụ egwu chukwu n'ihi na ike ụkwụ adịrọ m ike ọgụ adịrọ m ike mgbe adịrọ m maka ụmụ agbọghọbịa ugbo ụfọdụ n'ime ha tupu ha na-abata ha kpee ekpere sị ka nne di ha nwụrụ achọghị m ụdị nwaanyị ahụ achọghị m ike ya dị m ngwa na-arụ nne mgbe ọbụla ọ nọ n'ịhụ nwaanyị akpọta nke ọsọ ọ chọrọ akpọta nke ọsọ ọ chọrọ akpọta nke ọsọ ama m nwaanyị ọ naghị akpọtarị mma biko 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 iji m chukwu yọ gị akọzinalụ m akọ arụ nne ebe a kịta enwere m ihe dị mkpa m ga-eme ebutezinelu m akụkọ arụ nne ma anyị na-akpa nkata ọyị gị nwaanyị ịtụkwubi ọdụ ido ya ndụmọdụ ana m adụ ya anụkwanụ mana nwaanyị a na-eme isi ike chọrọ m ihe gawa m isi na-esi oge chukwu oge ebee ka nwatakịrị a garazi echekwa m ọ nọ na-esi ebe a oge chukwu ebee ka ị garazi Arụnne nwa nwunye anyị ogini ka ị na-ekwu n'ime a na-ekwukwu ya na-akwadekwa n'ihi na-akwadekwa ime ọzọ tata ogini ichie ọ ya ka o jije kpọọ gị nsogbu adịrọ nwa m nwoke bụ Kenneth jiri kpọtara nwaanyị chọrọ igbu m o jere kotere m okonụkọ siti konatara m ebe a achọrọ m ije na siti ka m je gosi nwatakịrị ahụ ihe ọkụ ji ntị oke eme ka m gwa ya na mụ nwa bụ arụ nne buru Kenneth ọnwa ite naanị n'afọ m a enweghị onye nyere m aka enweghị osite ọbụla ị na-aga ngwa bịa kpuchiere m ụzọ oke mmọnwụ nọchiere m ụzọ ọsọ gị nlekọta ụlọ anya ọsọ gị pụọ jee n'ugbo ahịa niile kpọta ndị okenye niile nọ ya bịa wụsa ha ebe a ka ha kwụsị ichie ọ gịnị Arụnne nwayọ imegokwanụ na mma ọ bụrụ na Kenneth chọọ ịnụ onye nke a rapụva kava bili mana kedu oge ị ga-akwụsị dị ụdị ebe anyị na-eme oge m ga-akwụsị ya bụ oge Kenneth kpọtara m ụdịrị nwaanyị m chọrọ oge m ga-akwụsị ichie pụkwa n'ụzọ chekwara m nwa bụ Arụnne n'ụzọ ị na-anụ ya nwaanyị ndị ọ kpọtara akpọta bụ ndị chọrọ ijide n'onu tọgbuo esi m nwa bụ Arụnne nọdụ na-ene ụmụaka enweghị ihe ahụ maka ha bịa jide nwatakịrị ntara afọ wee gbufuoro m
Mbano, City kam na-eje kita. Ka je mana mbe na abọ nke bụ oke. Hey! Ewo! Ifugo, nwaanyị ya dị ekwe. Ọ bara ozi n'ụlọ ikwu okwu. Ọ bụzie na Kenneth amazi ka ọ ga-esi nọdụ ka nwoke mee ibe. Ya dịbazịa. Ọ gịnị bụ nke a? Nwanne ka ya ga-agbọ ihe nke anyị. Ka oge gị na mma gị ga-akwụsị ịchọ nwaanyị dị nsọ. Ka m gwa gị eziokwu, ọ bụrụkwa nwaanyị dị nsọ. Ụmụ nwaanyị niile bụ ofu. Hapụrụ ya na ọ sị gị nke a gị mee nke a ị chọọ ime ya, ọ sị gị onye nke a ịkpọta onye nke a isi ọ sị gị na ya laikere ya. Achọ m ihe ụdịka ya. Ihe ọwụna na-eme kịta nna ata gị ụta maka ya. Ọ na ịmarụ nna ata gị ụta maka ya. Atachi gị ya ike o. Sam, kapụgo n'ọgwụ a. Ụta adịghị ọgwụ anụ m etakwana anụ m ụta. O nwefe njọ ka ịghọta. Nke izi, achọrọ m ka m nupụrụ nne m isi. Nke ịbụa, achọrọ m ife ga-eme ka nne m nwee ọbara mgbali elu. Ichefu ife mere mbọsị a. Ma ichefu na dọkịta kpọrọ m dọọ m aka na ntị si na mmalife ga-eme ka nne m nwee ọbara mgbali elu ma were ọsọ were ije gbanarụ ya. Kiki yekude. Cheka wakade. Ifu no na me. Onwe n'ebe nje ka anya no se ka onwe n'ebe nje go. Anọkwa m ke mi si na like wa bakpama. Nwantite abaka afuti na me egbo ọsọ. Isi ni chọsi kona. Aba afọ onye ọzọ like ni anyị bakpama e bia kwashi o. Si na ịchọm, ịchọ ka anyị ka hapụ aba hapụ a. Iba tinye m mgba aka nefu. Baka. Aba nkwe. Tinekwa na social media na benine, ma Instagram, ma Snapchat, ma WhatsApp. Kita epuha si na neye se, na dọkịta si, na nkeji se. Ka ngwa na nusega. Anya nusega. Obukwala, osekwa, maka iji atwala. Kidi ekude? Biko wetu obi. Inugo. Owuru ị na-achụ gị. Anọ m mma nkwe ka ọ chụpụ gị. Inugo. Just wetu obi ahụ biko. Wetu obi ahụ. Nwanne. Ka anyị lụọ n'ezi. Ka anyị fụ. Ana m abịakwa o. Nne, ama abịakwa o. Bịa. Ifu ọmalịcha na ni ọmalịcha anyị tim maka isi abaka mbe na nnọwọ. Ifu ga ife na anya amụsịga m ụmụ sef na ihe si na nke gbaka nke tahụ nke ji me nke ji na-eme nke na ya ọma mma ka akwụgede na mụ si na anya anụsịga na ka m nụ na anya anụsịga. Odogwu, ịnụ na obe ejiri ọ gbalụ mkpa efe nyere amarọzi m ife m ga-eme. Nna Ken, ka ị na-ekwuru ya ka ị ji asị na ị marọzi ife ị ga-eme ka ị nwaanyị nwoke ka ewu ịma ihe kwesịrị ime ka ị mere ị ga-eji hapụ mma gị ọ na-apịtọgharị gị ka ewu ụmụaka. A sịrị na nnụnụ mmadụ ji n'aka ka imerime nọ n'ime ọhịa, mana mụnwa bụ odogwu na-agwa gị na nnụnụ iji n'aka bụ nnụnụ niile nọ n'ụwa. Jidesie ya ike, chọta mmụọ ọbụla ọ na-adabara gị na ya, towe ya ime ka mmarịsa na mma gị aga achụpụ nwaanyị dị ime. Sam, ka a na-ebekwa okwu anyị ọfụma. Ọdụ ka ala etonyere m ọ ga-enwe isi, mana achọrọkwa m nke bụ mme ọbara mgba n'elu gbaa etie nne m ọdana na asị na ọmụnwa gburu nne m. Ken, ọ bụ na ibolo ọyị m aka m akụpụ okwokwara gị n'ije a ị na-adị na-ekwucha okwu ka enwe nwaanyị nke ọwụrụ gị gburu ọwụrụ gị ga-egbu mma gị. Hapụ ife anyị ị na-ekwu na ife m gwara gị ka m gwakwa gị achụpụkwana nwa ahụ. Ịnụkwa ihe m gwara gị, achụpụkwana ya. Nwa nwekwara ike ịkpọrọ gị were afa gị tinye n'arụsị tụọ gị n'arụsị ka ị na-ekwuru ihe onye ahụ onye nke atọ ị na-akpọrọtara nne gị. Ifela na-emedikwe gị Ken, ifela na-emekwe gị ịchọkwa ụmụ nwaanyị were gị na-akọ akụkọ. Onye gbagoro ọkọrọ maka gị, onye nke agbada ọkọrọ maka gị, chọka were gị na-akọ akụkọ ebe niile. Hey, Ken, febozi n'ọnụ n'ogo. Hey, akwụkwọ unele. Hey,
efedo na bụ na m ga-etinye uche n'ife ikwuru ka mmenya bụ ife ka ife yikwa n'ife ịghọta. Nwanne onye na nke ya ekwuchago m. Mgbada nwanyị nke dị ọcha nne m ajụ. Chineke na-eme mma imela, ekene dịrị gị onye ọma. Chineke na-eme mma. Baby makazi ọlụta isi wee mazie mma ka ọ dịbaziri chi gị mana mmadụ fụ gị kịta ama mmazi n'iwe onwe ya akwụna na-akwụna ka ị na-agba. Onye bụ asawo, onye bụ akwụna, nne akpọsịkwana m ụdị ya. Bido taa gaba akpọsịkwa m akwụna. Ihe mbụ bụ nne mmadụ, wife material. Mekwara nne di m ka m na-eje ịfụ. Ọ dị ka ime akwa nke na-eme Ndị ka njigo ndị gasị na onye ajọ a na-efu ụzọ. Ọkwa nna gị ga-ebe a na mma ya sị achọ m onye a ka ị ga-eme. Ọ gbasara m sọsọ ihe nna ya dobe Chukwu kịta anụnwa bụ ka ọbara ọgbanye n'ime afọ ma ka ọ bụrụ nwa, ka ọ kpụpụta nwa agadaga nwa nwoke ọ nọchie. Nke a n'ezie ka mfu ego adịa kwapụ. Baby ma ihe ọ dịgo mma it's okay mana n'ife ọkụrụ up the other day ịbịa ka ịkụpụrụ onwe gị ọrụ nnọọ. Nne arapụtachago m onwe m mana atụzi m asị mana asị m ka m were ohere ahịa unu na-abụ biko m ga na-emete ngwe tupu m jiri aka m lapụta onwe m ịghọta. Ọsọ ọbụla ọ ga-abịa ebe onye ọbụla ịmago dịka nwa Chineke nwaanyị a ga-anụ anụ wife material one container. Nsogbu adị ma anyị ga-emere gị m ga-ewere chaplet m tinye gị na mmiri ka ịbata ebe ahụ mma ya asị ọnwenye ka aka m chọrọ ọnwenye ka aka m. Mgbe etinyekwana ụdị chaplet ahụ na mmiri kpopụta ya. Ekpere ikwesị ikpe m bụ ka ndị ime ma nne ya sị na ọ chọrọ m ma ụmụnne ya sị na ọ chọrọ m ma nkụ asị na ha chọrọ m ọ gbasara m. Ihe mma bụ mụ na Chidi anụbago bụ na anyị anụbago and ihe bara aba ọ nọchie ọmụme ya ọ chọrọ m ma ọ chọrọ m ọ gbasara ya. Nwa na-eri ife anụ ama m ihe ifo n'ime biko bịa ka ị gawa n'oge aga. Nwaanyị a ga-alụ alụ. Na ihe anyị na-agwa m maka mmadụ ga-eji efu otu abụla gị na-akọ ihe a mmiri na ụzọ na-ejesi ọ bụ ma olubedo n'obodo m kịta tegodo oge ị na-achọ ịkọwa m na mmadụ bụla ya si ebe a gabasị ị ga-echepụ nwa agbọghọbịa n'ụlọ ịmalụ nne m ọ na-emerọ ya ọmanzi ike onye m na-ewe iwe na-egbosalụ bụ brọda m maka na onwere ọnụ o ji ekwu okwu onwere ọnụ isi nne m na ya kwụsị ihe ọ na-eme ya ofu ihe a ka mma m chọkwa ime nwanne m nwoke mana kịta obere ihe Larita na-eme m n'obi Larita m maka na Larita ọ bụzi ha ọ tọrọ anya ka Larita na-egosi ya ọ bụzi obere ihe ọsị na Larita dịkwa ike ọrụ Larita bụ ezigbo mmadụ Ifunanụ ntị gị na ihe adị agwa m isi asị ka m tọọ ka ihe ndị mmadụ ga na-eche maka ezinụlọ m nchọkwa niile ụdị kịta oge ihe m na-achọ ịgwa gị inye dị n'onwe gị nsogbu ịchọ ịnụ di onye na-achọ ịnụ gị bụ gị nwa ka ọ na-abịa ịnụ ọ bụrụ mma gị ka ọ na-abịa ịnụ ọ bụrụ nwanne gị nwoke onye ahụ ma agwa gị iche na ma ya abịa ngwade anwakwa m na ọgwụ asị anọrọdụ ebe a Ajima ajọ onye ịsa ajọ gị na onye ọgwụ asị kedu ihe ị na-eme ebe a lee anya ọgwụ asị biko baa ime ụlọ tekọọ ihe niile ma mmụọ nwa Igbo n'isi ikpuru onwe gị banye n'ime ụlọ kwa ngwongwo gị si ebe a pụọ na-anụ ya achọrọ m nsogbu chacha n'ụlọ ebe a biko mama nsogbu ka m ji wee kwado bịa ịpụrụ m ka onye bịara ebe a inwe ọṅụ a sị gị na nsogbu ka m ji bịa
aga m anwụrụ gị ebe a ma ọ bụ na ọgbachi bụ ngwongwo ịbụọ ọgwụ chakwa ma ọgbachi ịkakwuene m ịchọrọ ka m nwụọrọ gị kenu gwakwa ọgbachi akwa ngwongwo ịbụọ bịa gentleman ke nke ikwu ebe ahụ ene nke ewu bịa chịpụ onye aka nkịrịnka akwa ebe a nwoke bịa ifeanyi azọ eji m ya ụgwọ kedozi mgbanye ndị na-eshigakwa nne maka nwanyị o shigakwa nne o kedozi ifeanyi azọ ewe bịa gentleman ịkakwụ onye asị m gị dọọ nwa dọọ isi m dọọ ka m gosizie gị ka esi adọ bịa ọgwachi ngwongwo na ngwongwo si be nna ebe a bụ be nwa ma ọ be nke ọ bụ ebe a na ị na-anụ ya lee anya kpọpụ onye a ebe a ọ mụ ịchọ ka m nwụrọ gị jine nwayọ nọdụ ala ka ịkpa n'ife ọfụma biko biko obi m nwanne na onwe n'ebe njikọ ọ chọọ egbu m ya gbukwa m otu onwe n'ebe njikọ ike mechọn gị chọ ka m gwala azụ aka mechie gị ọnụ nne m na-egwokwe na-amanye ya ọnụ n'ọnụ ka onye bụ hei ewo Kenneth egbo m Kenneth egbo n'ime ọgwachi ngwongwo na ngwongwo ọgwọ m hei egbe ọgwachi ngwongwo na ngwongwo ngwongwo na ngwongwo nwanne na onwe n'ebe njikọ ife ga-adani ya dani ife ga-emeni ya meni onwe n'ebe njikọ ọmalịcha m anyị akpago n'ife a na mbụ kebe ọgwụgwụ isi gị dị jiri nwayọọ nke anyị kpakpa n'ife ọfụma ọmalịcha m hei Kenneth egbo m ọgwachi ga-ana ọgwachi egbo m ọgwachi ga-ana ngwongwo na ngwongwo ọmalịcha m ọmalịcha m onwe n'ebe njikọ onwe n'ebe njikọ ekwukune m ọmalịcha m ọmalịcha m selunu otu n'obi mụ na gị kpalụ n'ime otu obi ka ọ dị ka anyị si wee kpee ya ịghọtago emefemen onwe efemen na nne m anarọ taa ma ọ bụ echi ọ nara dana abịakwa m ọchịchị adaga mụ na gị ebiwekwanụ ka dị ka anyị si ebi na mbụ nụ o nwaanyị ọma obi ịchọ ịshalụ ni abi kristian si n'elu lụọ na ịchọ ịshalụ eyi m ọsụ n'ihu eyi m ọsụ anyị ọma mmenụ ihe anwa m abi ihe anwa m mba eburu ọzọ achọkwana m ịchali emefemen m ga-akpọ yi nwoke sam na igwe ntị ka ọ bịa bụrụ gị ịnọdụ na nke ya nne m nazie abịa bụrụ gị anaghị atazi bikwa nka si ebi n'udo o ọmịmụ bịa onwe n'ebe njekọ ikwune onwe n'ebe njekọ anyị ga-anụ anyị anụsịga ịdọzi ọsọ onye nwe nwa ewo onwe n'ebe njekọ anyị anụsịga ebe ka m ga-anwụsị mama maka ife ịchọ ka mme n'ụwa ịchọ ka ntọ n'oke okporo wee nwụọ ọ bụrụ ịchọ ka nchi ụkọchukwu nke ndị katọlik ịka agwa m ka nchebi gị nya kemgbe mama kedu ife ịchọ ka ife m ga-eme ka obi wee duzie gị mma gwa m ife m ga-eme ka obi dị gị mma Kenneth ọsọ gị bepụta ọbara n'anya ọsọ ọbara ya zobe gị ka mmiri n'anya tata achọghị m ịma ọ bụrụ maka ọgwachi ngwongwo na ngwongwo ọma mbata nata n'ime ụlọ a ọma m bi ebe a ọma m bi na be m ị na-anụ ya enwere ngwongwo ede ebe a ka m kwapụkwa ori ya ka o gwugworo naba mama ngwongwo ede ebe a riri nne mama ife na-eme na-agbawa m obi ịchọ ka nwa ọbara mgba n'elu ife ịchọ mama ife ịchọ ịjụkwa m ajụjụ ọzọ ma amụọ gị ụra amụọ gị aka ntị na anụ ya
nekwe na nwatakịrị na-achọ ka mkpokọnata ndụ ya ka ọ dịrị ya mma. Nwatakịrị ka na-azụ azụ nekwe ajụjụ nwa m na-ajụ m. Oho, ihe na-achọ bụ ka m rapụ gị ka ịkote ofu ekwensu ka ọ bata ebe a jide ezinụlọ mkpochapụ ofu ụtụtụ. Ihe a gị na-achọ ya ọma mmenụ, ọ bụrụ ọgwụ ka ọ bụrụ n'isi gị ọma nrenụ. Ị na-anụ ya? Gọọmenti mgbogbo ede ka m chepụrịsịa ya ezi maka na ọma mbatasị n'ime ụlọ ọzọ ọma mgbogbo ụkwụ ebe a ọzọ. Mkpata nwanyị nke buru ibu nne m eshiwa ọnwụ. Mkpata nwanyị nke dị geregere nne m agbawa mbata. Okorobịa toruo mgbe ya o mere mgbe ya o. Kedu ife nke mmeta ya mma n'ụwa? Kedu ife nke mmeta ya mma? Ogini yi no problem o bitu. Ogini amano yen won kekita he nwere fatal accident. Chimo, nebe ne problem na po kita sin na emere pa admitted no. E when won no, won yo na mo because she managed to call me mama. Onye bụ nwanyị dị nsọ, mama chọba ya. Nne m chọrọ nwanyị dị nsọ. Mama legali anya. Ọkwa imeligo obi adịgo gị mma kịta. Obi adịgo n'ụmụ mmanụ. Ọ na-emere m akpa obi. Ọ chọrọ igosi m na ya afọbago ọtọ gị. M na-akọwakwa ya na mụnwa bụ ihe ụzọ were fọba ya. Akwa mụnwa mụrụ gị. Agaghị m ekwu akala ogeri ọbụla nọ na siti ịbịa kpegbu nwa mmụọ. Mba, ndị ama ha aka ndị aka ekpe ha. Ndị kpaa n'anya kpaa n'ọnụ. Mba, agaghị m ekwe. Mama, chelugodo ka njọ gị. Ọ bụ na nya nwatakịrị dụọlụ m ime, kedu ife ị ga-eme? Akụkọ na-egba. Iche na ị ga-aghọrọ ịmụ nwa barụ nne. Ị gakwa ha ghọrọ ime etu aha nna. Ọ dị ka ị marọzi nne gị. Mbanụ, ịkpọta na ya ma akpọrọ ya jee n'ụlọ ọgwụ ele ya arụ. Enesizi arụ sị na ọ dị ime n'eziokwu, nsogbu adịra. Ịkpọnarị ya nne na nna ya, were ego wee nye ya sị ya biko gbagharawa. Eji ego eme ya, izuru ka eme iji ego nu. I were ego nye ya, ọ karịghị otu ahụ. Mama, etu a ka isi wee si ike ka njigodo gị. Mama, ọ bụrụ na nwa gị nwaanyị oge ka a na-emefe na be nwaanyị ọzọ, kedu ka ọ ga-esi dị gị n'obi? Nsogbu adịrị. N'anya, ọ bụ na ihe a na-eme nwa m na be di ya adịrọ mma. Masị ya na tabanụ. Mana nke bụ na enwere ife ọjọọ na-eme. N'oge nwa na-aghọta na m na-eme ihe ọjọọ. Mụ nwa na-eme otu o si abara m abara ngị nwa. Gị nwa na-aghọtaghị m nụ. Nwa m ruo na be di ya eme ya ihe ọjọọ, ma dọnata ya nụ. Ọ na-eme gịnị? Nsogbu adịrị ya. Mama ife bụ na bụ na mụ nwa bụ Ken ebebigo taa. Mma achọzi nwaanyị m ga-anụ. Ka m nwere na wulo okogoro, were aka gị chọba. Mgbe nke ọbụla ịchọtasị na ọnya adịghị mma, wọta m ga-anụ. Maka njụgodo kemgbe ị na-ana. Nne na-achịga n'ụlọ ga-agbakwa n'ebe ofu ọnwa. A ka m ga-anọ ebe a ruo otu ọnwa. Ka o wee doo m anya na ụgbọ achị abata n'ụlọ ọzọ. Agakwa m ekwe ka ọ bata. Aga m anọ ebe a otu ọnwa. Nke ọzọ dịkwa ka ibe wee bụrụ, ị ga-eji ahịa ka ije chọrọ m akwa m ga-eyi. Enweghị akwa m ji wee bịa. Afụgo m otu ihe si wee gbatakwụrụ. Fụ na ọ kwesịrị ekwesị na m ga-anọ ebe a ruo otu ọnwa n'iru. Chee chọrọ m akwa ọbụbede ọkịrị ka nke ọbụla. Ezigbo mama m abụ m ka m chọrọ obi m. Ebere wetali m ihe nwere isi. Mgbe agụ gụworo. Bịa mara onye na-akpọ. Akwa nne na-akpọ papa. Hello? Adanne. Ị na-ebeziri akwa. Ka ihe mee? Gịnị? Ihe mere n'okporo ụzọ. Ị na-abụ Achidi. Achidi nwụrụ anwụ. Ebere gwanụ m ihe na-eme. Gịnị na-eme? Gịnị na-eme? Gịnị? Ọsọ ịsọ gịnị? Mbanụ, ọmeme.
Chineke. Chidi mụ na hey ba hey ekwensu egbuju mmadụ ekwensu egbuju ụzọ hey kedu ihe mere ezinụlọ ọmalịcha ahụmago m oke m agwagidego m nne m okwu yọgide okwechikọlụ ju na ya ma na ọ bụ na a nọrọ ofu ọnwa chalacha na be m negodi ka ị gbasara m ọ nwere ife gbasara m ya nọ ọ chọrọ ịnọ be nwadọ efe mma bụ na ị ga-anụ m ihe apụdala iji obi m na-egwu egwu ilona nwere ebe nsepụ ha nke oyi ekwu bụ nke yu na nne ife mma bụ na ị ga-anụ m ịnụsịga m mma biko wetuo obi gị ama m na o mefee andọkwudewukwa na ya mefee biko wetuo obi gị ihe anyị na-achọ ka anyị mara ka anyị ga-esi wee hazie ife ka ọ dị mma biko mma ịhazie ndụ m ka unu chọrọ ịhazini unu na-abụjizi egwu ka m gwa ọ maka yi ka m ji hapụ gosin ọ bụ na ngwa na m ga-anụ tata ọ ga-anụ tata maka yi ka m ji hapụ a ka m gwa nke oyi na nne na sam ekwu bụ nke unu ka unu na-eme anya unu ka nụ m ken ị ga-anụ m mma kwede ihe pụrụla ime onye bụ ka m gwa ịma ife na-eme ndị ala dị ka unu na-abịa ịma ife na-eme unu nwa m tata nna ya nye ibe ga ife ga-eme ọ dị ka ya pụọla onye ala nemosi na ike ihe adọgwash ka mbụ ịma nwa m ka m gwa anyị anụsịga amakwa na etu aka nwa dị o makwa na onye ala ka nchọ ịnụ obere oge gị na mma na-ada awụta owu naanị obere oge gị na mma gị ada awụta owu naanị agwara gị owu na nwanne gị nwaanyị ka a na-eme ụdị ka ife a ka eke obi ga-esi wee dị gị obi a ga-adị gị mma tụna ihe a na owe ka ọ dị ngwa bịa ka anyị gafụ mma bịa ka anyị gafụ mma gị biko inwe ife kasị enye m aṅụrị ịfụ nwatakịrị nwata bụ sọ mma inweta ife obe m sị m kpọọ be ya bụ akwa ugo nwa inweta kịta kodo m anya na nne m ma ife o ji wee sị m chelu ka o were aka wee hazie pịa aka wee pịtara m nke bụ n'ọnyịnya kasị mma aka ochie mma gị nwere aka ochie ọ pịa ya ọ pịtara gị obi dị m ụtọ n'ebe ị nọ ịgwa gị eziokwu obi atọgbugo m agha ahụ ebego agha gị na mma gị na-agba ọ dịka ọ na-esi mba ọzọ wee pụta agha ahụ ebego nsogbu adịrọzi mana ife m na-ekwu na ka efu ya n'anya maka ọkwe ka ọ dị na atacha afọ a niile ị bịa wuo ife niile na ejizigbo agwa ya onye ọcha abụgolo m ya n'anya nwatakịrị bụ ugo mma emefe mfụ Chukwu kwara aka mbọsị ụka anwa gbadago ụkwụ aka wee kee nwatakịrị ifugodi ya onu gbaji ụmụ nwoke onu gbajie ụmụ nwoke obi dị m mma nke na-atọchara m obi ụtọ wụ na ọ na-atụ egwu Chineke ihe anyị mma gị chọrọ onye mere ọ ji sị gị wetu obi na ya nwawo onye kara nka ma ife ya ji sị gị wetu obi ka ya pịa aka pịtara gị ndị ọ pịtagokwara gị golibe mana cheta ife ngwa gị fụ ya n'anya kwanyeli ya ugwu achọkwa m ịbịa ikpe maka isi ọkpụkpụ ga nkwa mbe ikpe nna gị achịpị ọ gị na-ekwuzi nke a ebe m kwanyere nne m ugwu akwa ugo nka ma ama kwanyelụzi ugwu akwanyere ugwu wee rụọ mgbe ọ chọrọ n'elu gị Gimana obegi